that you know where it is coming from. Hello, Nze. Yeah, Nze, good evening, sir. Yes, Nze, biko eweliwe anọ m na alarm zụrụ ezinụlọ unu n'aka. Yeah, ezigbo nsogbu nọ. Mba wụdị maka ndị nyoga nshi n'ala nga aka m kwe na-akpọ. Nze biko ịma na akwụchala ngụ ụgwọ ala a. M kwụchara gị ụgwọ nwanne gị nwoke abịa sị m na ala akwa ala mpụ unu. M ewerekwe ego ọzọ ọgụrụ nye ya. M kwụcha anya ụgwọ nwanna gị ka ọzọ abịakwa ugbu a na ọ enyi nwaanyị mpa gị mụtara nwa ọ sịkwa na ala sokwa uruki ya. Nze nye nkwe na-akpọ gị ihe awụ enweghị anọ m na aka ikwu ọtụtụ okwu maka na akwụọla m ụgwọ ala 10 times but ihe m chọzi ime ka ha mara na awụ onye si obi kara ya akwa hụrụ ala ya etigo ụkwụ. Mba ije m ga-agara unu ọ bụdị na mmadụ ka m ga-aga aga m aga ya na mmụọ. Onye si obi kara ya akwa ala anla m aka gbasara ezi unu na ya wee otu nnu esi eri ndị mmadụ. Onye bịa zụrụ n'ala ọkwụcha ọkwụgharịa ọkwụcha ọkwụgharịa otu akụ nshi na-anatụ ndị ọbụla ma mmadụ na-ewerela ala ihe niile nọ na akpa ya agwụla akpa ala ọ gaghị enweta but m chọrọ ịgwa unu niile onye si obi kara ya ya etigo ụkwụ n'ala na mmakwa n'ọnwụze ka m na-agwa okwu. Ama m na ala arị mma uru ndị nze m ga-agwa gị na ala a na-emebiele m ya ngwa tizi ụkwụ na aka mma m ga-eri uru ya. Gwa ụmụnna gị chere nze kwara ihe ifuru na-ekenye m ala ebe ọzọ na ka nze ọwụ ka aka m chọrọ ka ala aka m kwụrụ ụgwọ ya and akwala m ụgwọ ya kwụ niile. Maka udochia mba maka ọkụ udochia ka m ji sị gị onye obi kara gbaa na ha be tige na ụkwụ n'ala mele mere na ọ ga-abalị. Mba ya maka enyi nwanyị mpaga ahụ sị ọ mụtara mpaga nwa n'osikwa nwere ala okwu ka ya dị iche ịghọtara okwu ka ya dị iche ama m nga m ga-akpafe gị but ala ihe m ga-eji ya eme ama ebe ebido mee batu gwa ndị ezinụlọ so onye obi kara ya eti igwe okwu anyị ga-ahụ ihe ga-eme. Mba ka udo chi anọ ndụ udo. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello, Engineer Ụlọ. Yes. Yeah, Engineer Ụlọ ọmụ a na-ekwu. Biko elekwana m iji abịa n'ụbịa hụ otu anyị si na-arụ ihe a na ọrụ anyị arụchala for the day. Biko Engineer Ụlọ ya wụrụ maka pila ahụ ajọsụrụ m were ego n'ihe chere ajọsụrụ m were ihe kụta nga aha eyuzughị m iron rod ahụ. Mba na akwa ihe edere n'akwụkwọ wụ 36mm ka ọ 32mm gị weta 16mm ọkụla ada akụgide m nga ka ọ gịnị ndị ga-ebikwe ya. Mba biko Engineer Ụlọ biko bịa ka inye m biko lee Engineer Ụlọ nna biko bịa ka ịkwọ m ka m rụtara taa biko sị na nwanne ihe ahụ agbata eke ọ m rụcha gị ịkwọ m nna amakwaba ebe egoro injinia ka ọsị zaga injinia ndị mmadụ sị na ahụkwa gị na foto nna amakwaba ebe egoro ihe egoro bikos enwe otu ga-esi weta ede na akwụkwọ si were 30 bags of cement gị were buru 5 bags of cement si na iji ime ise ihe o were echi ụlọ akụgide mmadụ nwụọ gị ma dịrị ndụ ma na-agagharị lee Engineer Ụlọ biko nna mami
n'iwu ụlọ ọjọọ biko nna m amụdụrụ na ụlọ ịrụga ihe a nna m aghọtakwudiri ihe ahụ mba nna hapụ ọwụ ndị gafere nga nwa onye obi ere ma onye ọbụla tighị ekiri ike nye ya ego ha biko na ngwa ya na gịnị mere mba biko injin ụlọ fata n'itighị injinia na-aragazi m ahụ na bikos na mụ asafụ na-agaghị ụlọ akwụkwọ mụ aka ga arụga ihe niile ndị a amaghị ihe ma ịrụga ahịa ihe ma ọ gaghịre gị ego si gị na gị zụta ihe a gị gwuo ya wayo aka nwere ahịa ọrụ ọda mụ a ga-eji ya na m na gị ire ya mmere ya mee were ya jikwuo m ụgwọ ị ghọtara ọka ma na-enweghị ha arụ ga akarị na arụcha aka ga-egbu mmadụ na gị nweta m nna nwanne iwetakwa m ewerekwa ahịa ọrụ ọdị mere ọ ga-ahụ mgbe nọkwa na nkịta kasị eze o lekakwa na nwa o bịa a na-akpado gị injinia sevisha na-ebu gị kama m nweta gị nwere isi gị mewuru isi gị mise ya ka akpa simenti ọgwụkwa Dangote simenti m hazigharịa gị were ahịa ọrụ kwuje gị ụkwụ ebe ịchọgwa ụlọ ga-akụgbu mmadụ akwụkwọ m na-arụ ụdịrị ụlọ ahụ biko nna ya ọ gbasara gị gị ime na gịnị mere alaga m n'ụlọ kem bịa ka ihu m dị anya esetụla akaụntụ enweghị mụ ya nọ na kotopu these days agwala m ndị mmadụ na achọzikwa m ihe ga na-akpasu m iwe because of BP biko ọ ka ma na BP gburu m karịa na ụlọ gburu m ụlọ gị kụgbukwa egide ya mụ agharịala Now one call my name so that you know where it is coming from. Yeah, hello. Brother Dibenna. Kedo? Yes, my son. Yes. Man of God Neku. Aka m nọ na ụlọ ụka. Ịlakwa n'ọsịsọ taa maka na agọla m onyinye nyere taa ribe bike ewele iwe ego ndị ahụ a tụrụ na chọọchị taa a ga-eji rụọkwa n'ụlọ ya ozuga ihe ezugo mba asị mụ na gị riri ama m na akwụkwọ nsọ sị nne m na-arụ ọrụ na n'ọrụ ugbo na ya na-atụkwa ihe bọtụ nwanne biko ịnwụghị nna ma bọtụ ugbu a agaghị m eme gị ka nna ma akị ma na ahụhụ onye na-arụ chukwu ọrụ agaghị m eche ka elu n'eluigwe ka anyị setụlụ akaụntụ bikos ego emidighị ego n'eluigwe n'ugbu a ka anyị ga-eme ihe niile ọrụ m na-ata ahụhụ na-agbasa ozi ọma yita na-esu m ga-ebe ọrụ otu ụtọ a iri ka m nwee ike nata ndị mmadụ ka ha ji gịnwa na-anarazi n'azụ ribe nna ọwụta ka ibido ribe ihe a gbọtirikọla mba ihe m ga-agwa gị na enwere ebe m ga-agaziri gị ugbu a na chere esi gịnị ịkpọ gị nwa aja ka iriri okpukpe a ka ikpotele n'iwe gị ego kemgbe ishakwe maka na ahụrụ m na ihe niile etiri nga ahụ awụ coin mana enwe onye tiri coin nga dịkọsa agwara m ndị chọọchị na onye tigere coin ọkụ nwakọ ọ ga-ahụ onwe ya gị wee wezie coin gba na akpa gị were ego niile etiri nga ahụ bukọrọ ma lawa mba ribe nna mgbe anọkwa na kọtọpụ dis evening bikos ekwere m ihe many times ịmara ọrịa na ore ego ahụ bịawa na gịnị mere na ị ga-eme ya ọzọ achọghị ime ma ị ga-eme ya ọzọ ma ị ga-eme ya ọzọ bụ nke na imekwala wetezi ka anyị ji eji na ị ga-echegharị weta ya na weta ya biko weta ego a bikọsa akpọrọ m chifu akụ jụọ chifu akụ si ya na ọdịkwa atọ na o nyere onyinye taa ka m kpere ya ekpere special prayer ya sị m na o nyere ego na pastọ ebe ka m na-ajụ ajụjụ otu a
masị mba na achọ m onye ga-ekpere ekpere Chineke merụọ ya ahụ maka na ọ tụgara onye na-agara Chukwu ozi ashị ya sị mba na o tiri 200,000 naira nga ahụ ma agụ onye niile agụtara nga ata ya wụrụ 3,000 nke hapụrụ m ribenna so aha nne gị gụrụ gị ribe ọwụ ugbu a ka ị ga-abịa iri ka m kpọrọ eziokwu ahụkawudiri pastọ ndị ahụ bụkọta ahụrụ m anụ na chọọchị ndị ebe isi ma bịa nga gịsị m na ị gara Bible school na-ekwu ekwu na ihe imege bụ nga ahụ ribenna ebe ị nọ mba nọ m na akụkọ okwu na ele ebe ị nọ a na-akpọkụkọ eluigwe na eluigwe okpọkuo na enwe ike m ji mba hapụ anụma akpọkụ ihe ọbụla ka m gawazie ribezie ka m gawazie ribe ka m nwa agawazie a ga onye ga-eme na ndụ gị aka ị nwere ego ahụ iburule mba hapụga okwu gị edebala ya n'akwụkwọ edela ebe a ga-ede ya ka gị agwụla Now I want to call my name so that you know where it is coming from. Hello, Okwa. Yes. Okwa, lee ọgị na nna gị nọ. Biko ka m kwụrụ nna gị. Enweghị m na gị na-ekwu ọ na nna gị ka okwu dịrị. Because tupu m alụọ gị, ọ nna gị kpere m were aka gị nye m. So ka m kwere nna gị ọkwa. Mpụ ọkwa, good evening sir. Yes sir. Biko adịghị ama ihe m chọrọ ime ka ị mara wụ anọ m n'akụkụ transfọma ebe m chọrọ igbu onwe m. Mụ na gị kwuchi ugbu a onwe m ka m ga-egbu. Olee sị nwere ihe metụrụ m n'obi egwu echenji. Biko ana m abịa ịkpọ nwa aha agwara m ya ihe m kwesị ya na ya bịakwute unu mmecha m na ụmụnna m ga-abịa wụ na m alụ uju ole mpọ ọkwa gee ntị ịma na anọghị m na obodo anyị esi m esi lọta nwa gị akwanụ kemgbe m matara ya mgbe m baba hụ ya ahụ na imsu gate ka m hụrụ ya somebody asị m na nwa na ọlị mma ọlụ ebe m chọrọ onye m ga-alụ ma kpọrọ ya omeni ya aikwu emetọghị m ya aka ịghọta emetọghị m ya aka amakwanụ m hụkwara afọ ya ahụ ịma masa na-elekwana ihe orige ya asakwa m zi gị ya pizza nakwa m zi gị ya bọga ọtaga ịghọtara ma agbakwa nkịtị ma alụcha nwa mini ebiri n'ụlọ ya wụ na ọ dị ime ma ekele eluigwe ịghọtara ọzi ka a mụrụ nwa na-ekwusị gịnị mba ya wụdị ihe DNA test enyeghị DNA test na ke nna ekwu gee ntị ka m kpọwara gị nwa ilisi nwa ahụ ọ mụrụ isi ya na isi m owofu ihe lenụ ntị ya ivu na ọnụ nwatakịrị asef ya awụghị otu mgbe mma m bụrụ ọmụgwọ n'ụlọ anyị ka ọ bịa leta nwa ya bịa ruo nwa nọkwa nga ahụ ya ekele ekwe m si m na-elekwanụ nwa masị na ya lenụ nwa nga ya si ọwụ ihe a m si ọ maka gịnị ya si ya akwụkwọ otu ndị ezinụlọ anyị na-adị mma na awọtụ njọ nwaanyị asị ya na olekwana ihe a nwa otu nwa na-esi akpa agwa nwa ahụ ya ga ede ụmụazị bee 2 years old bịa na anụfanta na aṅụ nwa na-achị ịṅụ alcohol elee nwatakịrị amụrụ ọhụrụ gị na-achị na aṅụ ha na-aba n'anya agwa nwatakịrị a na-akpa ahụhụ agwa ndị ezinụlọ anyị na-akpa mpụ ọkwa so onye awụghị DNA test anya ihe niile ahụ ga n'anya gosipụtara na awụghị m nwe nwa ana ụgbọdụ m ga-esi lụọ nwa gị nwaanyị ya kpụrụ nwa onye ọzọ kpee ga m n'ugwu ugbu a biko onye maka na azụgidela m nwa nna ekwusị mba onye m ji na-ekwu okwu taa maka na onwe m ka m chọrọ igbu bete chekichala m ya na mgbo n'onwe m na
ịghọtara unu adịrị na ntụcha ma ọchị ịghọtara so m ga-eme ka m gara unu ije nye ịghọta meji akwụ unu ụgwọ na enwe onye ama afọ ga-ama eze gbatanye ahụla n'afọ mụrụ onye ga-egbu eze nwa a mụrụ ọghọm nwe nwa ihe ọ ga-eme n'ụwa a enwe onye ga-akọwali m bikos ka o mere m ọrịa ntị akwụnụ kpọrọ ya amadị ihe nne ya gụrụ ya ọsọ kpọga ya nwa dịka nna ka ọsọ amamihe ọkpọga ya ma ọ gụkwara ya aha ọ gụrụ ya omekanna ọ kpọrọ omekanna ajụ ya sịlekwa nke ọ kpọkakwana nwatakịrị onyekwa na akpụkwanụ mmadụ omekanna n'uwe ugbu a akpọ nwa ha bekee amakwana ihe o miniri ihe ahụ na nwatakịrị ga-akpa agwa ka nna ya amama nna ya owe onye ochi ma ọwa onye ama ma onye nna ya ọbata nwatakịrị otu onye esi akpa agwa oredi ọtụm egwu nwaanyị ahụ na nga ala idis ya adịghị ka oke nyụrụ ihe niile ọ na-eme na ndụ ya ọ nakwa akpa agwa ka nwatakịrị amam ebe nwa shi mpọkwa gee ntị biko mba kpọrọnụ ma nwa gị ma omeka nna ya kpọgara nna ya zụọ ya kpọtaụ maka mụa ga-aga n'afọ better for worse na biko ahụla m nke karịrị worse biko alụjuole m biko hapụga m ka m ga gwa ụmụnna m unu ga-ahụ anyị n'ụzọ ka anyị ga-esi nsogbu adịghị biko nna ikwu otokwa adịghị n'oge mgbede biko now I want call my name so that you know where it is coming from. Hello? Yes. Ego. Yes. Nne biko ka m kwere na gị nụ ọ dị ọsụsọ ọ dị ka e nwere meseji ozi ala m na but agụọla m the 10 ghọtara even anụ m ebe m zụga the whole things biko ka m kwere ya nụ ana m ozi but akpọga m nọmba ya manụ m ịma fon ya manụ m ihe meghe ya oke batrị oke ọ batrị oke ọwụ batrị meghe ya oke rọba ahụ ejiri kee ya oke ụmụaka dobiri ya oke the phone akasịa oke biko ka m kwori ya nụ yes good evening sir yes mpe ego yes sir anọ m ebe m zụga the whole things ma m azụga m ihe niile nọ na listi unu nyere m agiji m ji abịa elu n'ego na bata ahụrụ m izi ala m ozi unu echenjele n'ihe na list ahụ dị na economy echenjele but mpe ga-aghọtakwanụ m ka itiri iPad na list onye chọga ịlụ nwaanyị ọ sịkwa n'omenala dị okay modern time but mpego amkwa na ego na this modern time kwa na akwotela mụrụ na ego na chekenu eji nwa ịmakwa na ego akwụkwa na nwatakịrị onye chụwakwara ihe dịka 40 ọ just nnọọ maka na somebody say nnọọ na ego ma Chineke but from ihe ha kọwa ga ka mgbe ego amabukwe Chineke ụwa manụ m nke na ga-ahụ iPad ọ wụhụ na ego onye ọhụrụ mba biko gwa ụmụnna gị na ma iPad ma iPhone 7 na mụ aga ha azụtali ahụrụ m ego n'anya bata ahụhụ m ya karịa onwe m dee biko ime ịhụnanya akwa na hụ mmadụ ka esi hụ onwe gị mụ anụkwa nne ọgwụ okwu ahụkwara eyuzekwara m iPad ma ọ fụkwana yuzu iPhone 7 onye kwa m gwakwara gị maka iPhone 7 na imefuru ego ozu ego bata chere ịmakwanye gị na-ekwu ọkwanụ mụ ahụ onye chọga ebe alụ ego dee iji ekekwana ego atọkwala gị n'aka ị na-ewe ewu ekwekwala ka iPad 7
iPad gịnị hịa nwatakịrị ahụ. Yes sir. Mba ama m that na ịwụ onye ama n'obodo ya ghọtara aga m abịa ịlụ nwa gị ka m gwọọ gị n'ala ọkwanụ ihe a na-eme emejie mụ achọkwana ime mụ akwanụ nwa dikọn anyị niile wucha ihe a ọkwanụ ihe a ga-emekwanụ mara eji eme ya aga ọfụma but otu ya ọkwa traditional marriage ka achọghị ime gị buru list niile list unu nyere mụ de anyị otu m ga-esi zụta moto unu chetakwa na kemgbe unu unu dere 500 tubers of yam anyị achọgidele yam izebe ọrụ ahụ mmadụ enweta 500 tubers of yam n'ofu ahịa but ama m ọnụ unu ji eri ji a mụ na-eri katakpala ji a nwere ike imebi medikwe ya o unu ede ihe niile ma akwa ma ihe niile ma nke m ga-azụrụ gị biko ọgwụ ego ka m chọgị iji m eme maka m chọgịrị ile ego mba ọgọ ihe m jikwa na-akwere gị ugwu ya maka n'ọnwa gị ka m chọgị elu ma ọ ya ruo onye ọzọ jụọ ndị mmadụ ama m agaala already. Yes sir. Na m jisi ike mba mpe ego ihe awụdị ihe ijisi ike biko ụnụ anarala m nrụcha diz gị alụkwana elekwana ihe m ga-enyekwa elekwa ihe ọ ga-eri na ya adị elekwana ihe ndị ọzọ a ga-eji azụkwa n'ụmụ ụnụ narakwana ihe niile ugbu a na m ga n'oshi maka m chọga ịlụ nwa ọkwa ihe unu nọ na-emekwa ake ma anụrụ m na kemgbe pipụl abịakwala bịa ịlụ nwa mụ na-etige katapila mụ na-etige aeroplane unu na-etige ihe na-abaghị uru na-eme ego na-aka n'ụlọ dị a by December na ya eme 40 42 ihe unu mega nwagharị ma mpe ego ngwa ya menụ enyela ndụ gị nsogbu akwesịghị ịchọrọ iPad na iPhone unu chere ka m zụrụ azụ ka m naragonu ha ego m tige n'akpa ama akpaghachi unu leta ama m arụla iPad 7 ka m jụọ ajụjụ nna ikwu iso iPad 7 ka iso iPhone 7 edekwa achọ ihe onye gwara gị aha fon ọ gwakwara gị ọfụma jụzie ajụjụ o kwere ka iPad ikwere ike chọọ moto enwekwa moto ọhụụ biko oke sa ngwa bye bye. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello. Yeah. Yes. Good afternoon, Pambawe. Ogo biko eweliwe enwetụrụ obere nsogbu enwere ihe m na-aghọtaghị ha gbarịga m ara agbala m ga hụrụ m ọgọ biko mgbanwe nwa gị nwaanyị mbabalụ ọwa onye ọcha ka ọwa onye ojii na ọ dịpendịrị esi ghọta ka ọwụ mgbe ihe m chọrọ gị ma wụ mgbanwe anyị nọ họ n'ime na batrum ka m nọ na-akpọ gị na mgbanwe nwa gị nwaanyị mbabalụ ịma na n'ụlọ chọọchị ka m hụrụ enweghị mena ihe tụbe ma ọ gị na-emetụbeghị m aka ya mbụ onye m ji na-ajụ sị mgbanwe ụlọ gị nwaanyị mgbanwe ọwa onye ọcha ọ na-eji nji ka ọ na-acha ụcha ọ dịpendịrị nna ikwo dịpendị kwara na gịnị maka na ịma mme mba na nọ mgbanwe chaga ọcha mgbanwe ụdara chara nnọọ acha nnọọ mana nwa akwụkwọ ụzọ sachakwa ahụ ịma na-echerekwa ya na bed njikerele mmiri na-efe m ekwesịghị m iyi efe ịghọta eyipụla m efe ka ime ihe na ekwesịrị ime ihe ma arịpụtasị na adị m sọ n'ọnya nwa onye rụpụtara na batrum dị iche ịghọtara ọ bara n'ime batrum ọ chaghị ọcha ya akpata ihe mụga ihe ikpiri ri ego jige agbafuchakwala m ma jọs nne ịwụkwa na onye ya sị na nwaanyị m lụrụ m sị nwaanyị onye na onye nwa mgbanwe m sị mba na mgbanwe m lụrụ chaghị ụcha mgbanwe mmiri a na-ede eti ihe niile mmiri a na-aga nnọọ ịghọta n'ọnwa oke o jige nji ma a mụrụ ya oke ya bazụ ụlọ akwụkwọ hazigharị onwe na m were wi otu a mba
mba ọgọ mba hapụ ka mmapụzi ọgọ na mpa mgbanwe biko ihe nọ na ya wụ ọ dịkwana mma onye alụkwa ya ama ihe ọ lụrụ ịghọtara ụzọ alụcha ka ikwuore ya ma ị nakwana ekwuru ya ndụkwana sọ na onye nwa ka ị ga-ekwuru ịghọta bikọta ama ma onye m hụ ka ma onye nwa ma ọwa onye ọzọ onye m ji na-ajụ gị sị gị na mgbanwe ọwa onye ọcha ka ọwa onye ojii mba a ga-ama ya ga-eme ya bikọsọ mụ amaghị o kwere ka mụọ ụmụnna ama ọka ọcha ama ọka ojii amazụkwa onye amụga ịma ihe nwere ike ịdụ ụka ịghọtara bikọsọ o nke mmiri na nwere ike na-eme travel na a na-achọ onye ọzọ egide ya ma ọ gị na enyidere m ịma onye m lụrụ yes sir yes sir mkpọ ya mgbanwe ga-alọta n'ụlọ ọ lọta n'ụlọ na-ahazigharị ya biko ka m gwa ụmụnna m sị na onye m lụrụ wụ eche na ọwa onye ọcha n'ọkwa onye ojii bikọs nga hụrụ mụ ajighị ndị oridi so m chọgara onye ọcha tata mkwa na ụmụ anyị adịtụkwanụ ihe a blend ịtọ ịghọtara ihe timega m nga mpa mgbanwe biko thank you chief obi dị m ụtọ na ịghọtara oke ị gwakwara ya agwa oke sa ngwa kama agwa ya na ụlọ si alọta ịghọtara ka m gwa ya chief mpa mgbanwe udo dịrị gị nna obi dị m ụtọ maka otu isi ghọta yes sir okay bye bye sir Yeah. Now I want to call my name. Hello. So that you know where it is coming from. Yes. Yeah, Mpano Sike. Good day, sir. Mpabiko. Yes, Chief. And Abuja is beautiful. Abuja, yes, sir. Chief, enwere ihe m chọrọ ka m na-aga ịkpa maka na ya wụ na-ele anya onye gbasara nwunye gị ọbịa. Yes, Chief. Chief, ya na ị ga-eje ntị ama ị ga-ahụ na ị na-anụ ụda jenaretọ ihe azụkanụ ọwụ ihe mkpere na-agba gị ihe awụ ịma na ihe siri ike na Naịjirịa na ugbu a ọnwụkwanụ o nwere ka ọ dị ya na mgbachi nkịtị Mmanọsike ọbịa bịara ọmụgwọ nga 4 years ago 4 years ago ka ọ bịara ọmụgwọ nwatakịrị abịakwara ọmụgwọ nwatakịrị o toolenu na nwatakịrị etoolu ofu eze na-awagharị nwaanyị achọkwa na ịla ọ kwọrọ onye ebe ọgwụ ọmụgwọ n'ọcha ya alawa ya Mpanọsike m na-ekwu maka nwunye gị gịnị osego okwu enwere ihe dọgara gị na ya ka ọ na-achọtakwana ịlọta ụlọ yes onye nwa gbera jenaretọ nga aha tige esi enweghị ihe ọzọ ọrụ gị ọrụ nga ịghọtara gbega esi anyị na nwa esi n'ime ụlọ enweghị ihe ọ na-eme ya be ya wee ga na-ele African Magic elekọta African Magic ya elewe ịghọta mbi na-ajụsị gị na osego okwu maka na yes sir mba mụ aghọta ihe menụ nwaanyị lụrụ di ịghọta ọkwa mụ gwakwa na ịbịakwa ị nọchakwa na oge lawa sat ka ikwe ike bịa ọzọ mba chief mba aga m gara anụ nne nwaanyị m ije aga m emeli ya bet kpọọ ya nụ ka ya nwa alọtawanụ na ka nwere ihe ego ọrụ ga na village nwere adịka nnọọ enwere nnọọ chief ka echegala like this dị sure mba aga m eche ka nwaanyị m dịrị ime ka amụ ọzọ chief ihe akwanote esi eme anyị mụ ọzọ ya bịa nwaanyị m adịdị ime sef adị m ike amụga yes chief oke na ọ sị na WhatsApp anọ na village elekwana ka ya na ọwụ ị na-adị ya na-ekwu na chat na WhatsApp elekwana ihe o jikwa WhatsApp emegekweni chief biko ya na ị ga-abịa Abuja na onwe gị ga-ebịakwa ka ike kpọrọ nwaanyị gị kpọla ya ụlọ because m na nwunye m enye kwugidere ihe a nsọ o mere nwaanyị nne m abịala igo ọmụgwọ nke ya
enwezikwa onye na-abịa onye ọbụla ma ya nnọọ na street anyị na Abuja ya ebe ya yiri leggings na-agagharị ịghọtara ama m ihe ọ chọgazi na Abuja ọnụ ọkwa na enwere ihe ọrụ ga yes chief o na ị ga-akpọ ya na phone okay chief ngwa nụsa ngwa njishike biko ama jishike ziro ya ozi no thank you sir ngwa nụ bye bye. Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Bịa enyi ole onye brule onye pikiri call a ikiri ele bụ uru ọnwụ nọ ikiri ụjọ na-atụ gị m na-akpụ uru ọnwụ gị wee buo call ya so uru ọnwụ sị gị na gị gwa m nọ kama were fon nye osisi wee onye iberibe ozu nri ka gị nwatakịrị ka nne wu nne ezigbo onye aparị nnọọ sụta atụ gị nnọọ uru ọnwụ asị gị na gị buo call ya kama nye afọ mee kpọrọ ya ọsịsọ nonsense uru ọnwụ bịa uru ọnwụ lee ka ngwa gị kewe eziokwu anọ m na aka ikwu ọtụtụ okwu this early morning just my sister just kpọpụ m na after kpọchakwara m anọ m na aka ibe agwa gị na m agara gị ije because agala m dị ije already so ihe m na-eme ka ị mara just chirizi aka na aghọrọ ihe ga-eme gị na in the next 1 hour so ọpọ na nwanne gị nwoke wudi my sister nwụrụ elibedi ya ọ ka na mọchụarị a na-ekwu ndị mọchụarị kpara na ebe weta ego fe na-ewerela ọkụ gị gaa n'ụlọ my sister ga eburu moto ya na ya moto na moto nwanne gị nwoke nyere zụtara ya imoto nwanne nwaanyị sozo moto ahụ onye ma na nwanne nwaanyị na-arụ na bank iwe onye aparị tụda atụ gị ga-eburu moto ya n'elu ya kwa gị gwa ya na ọ ga-alụ gị ma ọ na-esi n'ụlọ ahụ apụọ bịa uru ọnwụ onye na-alụ gị ịsala ncha ịsala ahụ itelu ude na m chere ka ikwu ụka kama mechọọ na enweghị m na gị na-ekwu ihe m na-achọ ime ka ị mara omenala ndị ebe omenala ndị mmụọ omenala anọkwa m na ka omenala don't worry omenala ka ị chọrọ akwe omenala ka m ji gara gị ebe m na-agara gị omenala so nwezie gị so ụjọ atụ gị ebe nwaanyị di ya hapụrụ ya wute ụmụ 7 ha na-ata ahụhụ na nwaanyị na-ebe akwa n'aka kreti otu ga-esi akwụrụ m ụgwọ skuul enwe otu uru anọ m na eburule moto a na ị ga-ebughachi ya ayọga nga ayịyọ ọ ya mere m ji na-asị gị na ị ga-ahụ n'oge na-asa moto ahụ mmiri mgbe nwanne gị dị ndụ nwanne gị akị mana nwanne gị enweghị ọrụ nwunye ya nyere ya aka kpọọ ma fada enye ya ọbụrọda ọrụ ihe mere nwanne gị wụ ihe mberede onwe onye gburu ya ma ọ gịnị ọwa ọnwụ anyị nwere gị ekwe n'uju maka na nwanne gị nwụrụ kpọta ụrọ iwu nne ezigbo onye iberibe nnọọ echekwa m ị ga-aba uru na-eseghazi moto ugbu a na ịchọgazi ịnya moto ya wụrụ nwunye nwanne gị ka ịchọga omenala ka omenala mmụọ omenala gwa gị otu esi aka ọjị ka ede uru ọnwụ lee uru ọnwụ ihe m nyere gị 1 hour in fact ọwụma nyere gị 1 hour ebe m gara sị na ngwa gị na ihe nyere gị 1 hour ọ kara gị mma ọsọ gị bulata moto ahụ ọsọ gị ebulatala ya elichazie nwanne ahụ ajọs kwụra nwanne gị ugwu elichaa ya mamarazi ihe m ga-eme gị ya na ebe mepụtara gị mamarazi ihe m ga-eme gị kpọta mara ihe ga-adịrị gị mma na ndụ gị aka hụrụ property my sister di ya hapụrụ ya yi na di ya kpọkọrọ isi ọnụ kpata n'ụwa hapụ ya ka ewuke eze ụmụ those 5 boys and 2 girls ahụ arị ngọ m aka ata ahụhụ uru ọnwụ iwe ezigbo onye iberibe ama onye gụrụ gị uru ọnwụ ka ị ga-apụ ụzọ anwụ bifọ gị na-eru ọnwa onye ọbụla ara agbachikwa gị di ya ntị di ya iji ọtụ dị ka gị ozu. Yeah. Now I want to call my name. Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Bịa bekasị ife ọ dede Mary na-ekwu bekasị ife bịa lee ka m gwa gị ajọsịrị m na
nweta ozi ihe mere Mary bekasị ife asị m gị na ọdede Mary na-ekwu bekasị ife gee ntị akwa ịkpọrọla Mary ịma na nwatakịrị a nwaarị 13 years gị sị na ya ga-azụtara gị kandụl na ewerela ọkụ n'abalị maka ntị ya ma onye ihu ma onye azụ anụghị nso gị kpọrọ Mary kpọbaga n'ime ụlọ ji aga akịrị n'ala nga ahụ bekasị ya ife dum nọ na ya n'okpuru bekasị ife na Mary amatagwule nwoke bifo gị eme eke gị kama mechie ọnụ ọsịsọ Mary matara nwoke na ebe Mary matara nwoke na ebe Mary Mary amata nwoke hospital report ndị polisi jige m nga na-akọwa n'ọgụ nwa bekasịrị ihe niile yes inspector gwara m na mgbe niile kesi gbasara gị na bịa na dia station ọ bịakwa na dia station emekwa instead a ga-ebuga gị court eme ndị nwe ga-agbapụta gị so mụ ekpebie ihe m ga-eme gị n'onwe m kpakasị ife jos ka m nweta gị ka m were eze shapụ na ihe gị akpịchọ gị na-ekpekasị ụmụ nwa ya ndị ga-ekpekasịkwana ya hụrụkwana ụmụntakịrị ka na-eto eto nna bekasị ife olekwana otu isi na-ebi ndụ dị otu a chere awụ nọla m na kredit m agwụwala but ọwụ dị ka aha n'ọwa ekwensu mba ebe ekwensu mere gị ihe ka mkpọgazị gị ebe ekwensu na-anọ ịghọtara because akịma na nna Mary awụghị onye ụka ọkụma na ọwụ dibịa ka ọwụ achọghị m ịgwa ya because ngwa ya ọ bụ n'ije ka a gara gị ihe ngwa hala ya na ya jọsụ nọ nga aha mee ihe ọ ga-eme ọ ga-afụ ya afọ ma ọ ga-akpọ gị na mmiri akpọ gị ka gị agwụ bet ka m jọsụ were shapina m weta gị m were ihe gị kwọbie ya na-ede sọrị ịdịrịkwa na sọrị ihe nwatakịrị akpa na ikpepụrụ otu nhụ lekwanụta ga-esi etighachi ya imerụọla nwa itile nwa na ajọ ihe ọ ga-ara ahụ nwa enweta onwe ya n'ụwa ọzọ ma oge na-adịghị anya sef ka otu iriele mgbe ikwe na-eri na-aga ọ ya mere m ga-eji na m mere gị ebere onye nwaanyị ga-emere gị ebere mmecha gị ihe onye nwaanyị mere eme na gị ebere bikọs m ga-eme gị achọghị m ikwu otu okwu na oge ngwa oke bekasị ife ele ebe ị nọ ugbu a ka m hụ gị ka m marụta ga-esi mezi ụka o na ga anụla akụkọ m ị nọ ọpụ iwe ka iruola ọpụ iwe ka iruo ebe ọ sọrọ ngwa ebe ị gbafere na ka m gwazinụ mpa mere ihe mere n'onwe ya na ọ bazu n'uru ka m agwa mpa mere ihe mere onwe ya ihe gbasaziri nna ya eme gị mekasị ife but nye aha akwa na ọwa aha baptizim gị n'eziokwu elekwana onye ndị gụkwara gị aha ele ụdịrị ihe asị gị mekasịwa ọwụ mekasịwa ụmụntakịrị togo etogo ụmụ agbọghọbịa togo etogo oke oshi gị n'aka oshi na-akpasị ulu gị oshi n'ukwu gị ara gbachie gị ntị chere aka aghọrọ mpa Mary ị ga-ahụ ihe ga-eme gị chena Mary ahụ agụrụ ya nna ya agụrụ ya Mary akwụkwọ onye chọọchị nna ya akwụkwọ onye chọọchị Mary wụkwa nnọọ ọkwa fada agụkwara ya aha bet itila aka na choki kredit awa agwụla sef ngwan Yeah. Now I want call my name. Yeah. Now I want call my name. So that you know where it is coming from. Hello, director. Yeah, good afternoon, sir. Yes, sir. Yeah. Na ma mecha mba ebugabe m sa ọ ya mere m ji na-akpọ gị
dara kukasịa. Yes, chief. Imana I'm on the site already. Yes, but ọnụ ahụ n'ụsụ mụrụ biko ihe nkwa na-akpọ gị ama enye achụ na ego unu. Agaghị m arụli ike. The people chọ ka m kụkasị ụlọ ha na ụmụaka nọ nga aha ma nwaanyị dị ime ivu ma ndị nebọ ha cha ma ndị ka enye gị nwa ara ndị mmadụ nọ nga na elekwa ikutukwa na elekwa n'ebe ha ga-anọ ebekwa ka ha ga-ehi oke na mkputu ya like that mba aga m emeli ya asa power of government. Government kwa niile kwenye government akwụkwọ for the people by the people for the people. Government ka eji emegbusi ndị mmadụ na keme mgbe niile gị si akutu ihe kutu ihe a na-akutu adịkwanụ inyekwana ebe ọzọ ha ga-ebi ekwana ebe ọzọ because ajọla m asị na ha nwere idea self na a ga-abịa ikutu ile n'ọhịa ha sị nwa onye gwara ha m tụkwara nkwere ebe asị ha na ha ga-anọ asị nwee ka e nyere ha na enwe ka gbasara gị mana gbasara m because ọgwụ akuti gị ọmụ a na-akuti ya nna aja esikweta ka m gwa gị awụkwa m nwa gị esikweta command m ina command kama mmechi ọnụ dị a ịrachi na mabịa kutu ụlọ gị ikwu ọkpaka m na ma eburu budo ọzọ ma na bịa nga aha na kure niile nọ na-ama gị maka ndị ke na-achọ ikutu ụlọ ha ọha wụọ mmadụ nwatakịrị a mụrụ nga ma ndị ke dị ime ikwuta ha ga-ehi na ebe ọnwụ atụra gị vootu mfe atụra gị vootu ị nwere ụlọ ole ala ole ka ị nwere kemgbe ị batara n'ọchịchị ịbụ ole ihe niile ị na-achọ ebe na kutu ikwutuchakwa na ele ihe ga-arụ daratọkụkasịa na mkparị gị wee ofe ere achịcha m nweta gịsa ma mere gị akantị n'elu ya ara agbagha gị bịa ka abịa were ego gị ego lekwa ka ịkwụrụ m ji akutu ihe a ọwụkwa m ihe si m kutuo na ihe kwụrụ m ọ dị something ọyị nye m ego ntakịrị si m kutuo ụlọ ndị mmadụ nụchara ya enwe ụlọ ya rụrụ ha enweghị nyere ha gịsị m kutu ụlọ ha ma gị na ezinụlọ gị na-ehi n'ime esi ebi ndụ ka ndị n'eluigwe unu ga-ahụ onwu n'ọkụ mmụọ na in fact ka m gwazie gị na ihe m ga-abịa ime na aka hụrụ chiri aka ghọrọ m na ọ dịga m na aka gị na ọ na-ebu budozo m abịa nga na ma kurie ihe niile nkurie ihe niile mele ma nwe ndụ ga-afọrọ ọnụ n'ije eme m ihe nye ọsọrọ gị gị ime gbọta ka ị hụrụ n'abalị a ma gị ma ezinụlọ gị na ezikunu ga-ehi nkwụcha ụlọ gị ka n'isi nga ma aga na nkọrọ niile ebe anyị ga-aga esuchacha ụlọ ndị ma nna ama n'oge nwa ụlọ ndị ahụ ịghọtara ebe a m ga-akụ ihe niile nkwụcha niile mechezi aka chere mkpọrọ enwe ihe na-emenụ by the way ọwụ ọchịchị ma onye kwuru uche ya ma onye mere uche ya ma onye kuturu uche ya ka m ga-akutu ara gbache gị ntị onye isi ndị komkom. Now I want call my name. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello. Hello, Honorable. Yes, Honorable Mpoli. Yes. Honorable. Mba. Nsogbu nọ. Honorable nsogbu nọ. Eburu agbariela ha my boys. Ojemba sef ojem eji onye ọ sị na mkpọ gị na-aka m n'otu esi ebupụta ya ịghọtara. Honorable ọmụwa na-ekwu na ọwanyị nwa rụgara ngị ọrụ na aka iwu ike nwunye na elekshọn na ọwanyị nwa hazigara gị ihe niile na ma ihe m na-agwa gị sị gị na ịma ndị opozishọn ha emeela anyị ihe
ni mazikwa onye iwu hey nelekwanụ irubedi ele ha na akpa ya House of Assembly ka eze honorable ịtụwala asa atụwa ọkpịsị dị na ezi ndị onye gara gị aka honorable mkpori in fact enwe m honorable m ga na-akpọ gị because ofu mkpụrụ ọ na-anọ gị n'ime iwu nnọọ ezigbo onye ohi ịmakwana nga m na ndị akụrụ akwọla ha ngwugwugwu ma isi m ma ahụ m ma ihe niile ndị akụriele m ọwa ọbara Jizọs zọpụtara m na m akpọkwala nọmba gị lee honorable lekwa ka mgbori gee ntị ka ngwa gị mgbori gee ntị ka ngwa gị ya wụ na ime ka oje mba shi nga aha apụta aka enwere ihe m bụ n'aka a ma-eji ya agbarigo maka na nye nwa akwụkwọ na skuulu ha ka m ga-aga kpọrọ ọsọ ha mana foto mana ava mana imsu bọs ahapụcha exam ha ga-ele egolekwa ka a kwụrụ ha 500 ma ndị highest enyere ha 2000 mgbori gee ntị no iwinie so m ga-eche ka iwinie but ka iwuniekwara na mbụ akụ chetakwa na ya ihe mere na first election go mgbe ịzụga councilorship anyị bịakwa bịa nyere gị aka zụrụ ballot box ya kwa kpishi enye anyị ego anyị mkpori ele dị ihe na-arụgbugharị ndị mmadụ ịzụkọtala ego ndị mmadụ ugbu a na ịbala politiks oke ka ịkpọ onye isi ndị eke nnọkọ mma ka ịkpọ ya bikos na ndị abụọ ya ga-anọdị ya ịghọta bikos ihe gidere ya wute mgbọ ma ihe niile mee ọsịsọ bifo m agara gị ije bikos m hapụ ala ịgba m ji n'aka nga na ọjọs ije ka m ga-agara gị n'Enugu na mmekeshọn iwiniri nna efat achọzikwa m ka iwine m chọziri ka ụmụaka apụtashịa ya maka winin na ka ndị mmadụ tọrọ gị vootu enwezikwa ihe gbasara m na bikos oke ngwanụ ma ọsịsọ bifo m agara gị ije biko now I want call my name. Now I want call my name so that you know where it is coming from. Hello, my lord. My lord, yes, my lord, yes. Oh, Barrister Onye Iwe na-ekwu. Yes, my lord. Yes, my lord. Yes, ịma na ịgbara m na n'ime ụlọ ikpe na mkpọghachi ga-azụ ma emechaa gbasa ọ ya mere m ji na-akpọ. Justice Ikpe Aghụghọ chere. Yes, my lord, Justice Ikpe Aghụghọ. Na ha ma ọsịsọ ma ọ ya ebe ị ga-etige ha. Uche m dị ya ịmakwa na yes, my lord. Yes, my lord. Mba, my lord, gee ntị mba chee ka m gwanụ gị na nyetụ m ohere ka m kwuo. No objection, my lord. Anakwana emego object chọ ka m nweta onwe m ebe na-adịghị mma. Ka m kọwaranụ gị the situation, sir. Yes, my lord, Justice Ikpe Aghụghọ. Biko akịma na anyị review le ihe niile cheke n'otu niile siri gaa ijikwara anya gị hụ na ndị enwe ihe ha mere n'ọwụ arụ ala ka chifu mege ha maka na onye nwa ji ike naanị ihe ndị ha nwere agwụla n'ofu ala ihe nye gị ala ahụ enwezikwa ihe ga-afọrọ ha
ịma na ha nwere ụmụaka buru ibu akpụ n'azụ n'ụlọ na mahadum. Onye m ji na-asị gị mgbe ka wụrụ tender justice with mercy, ama m na enweghị justice ekwugo okwu ya ka ewu tender injustice nọ wuti niile, ama m na ihe ekpe gị my lord, ha sị na enwere ha sị na ngwa gị, ha sị na ya na-eche ikpe a ọfụma na ị ga-akpa ekpe ihe a n'ihu agbara ahụ. Ha sị na ka ha gwa gị kewa eziokwu na nna ha wụ dibịa, ịghọtara na enwekwana onye na-arụgbu ha, ịghọtara na anakwa na aka ikpe anyị kwuge n'ọwụ ikpe bekee ma ọ gịnị, ịghọtara na gị nwa ama akpa eke na-awụghị ya n'okwa onwe gị ka ikpe gbukwere na igbukwela onwe gị. Mba my lord, ihe awụhụ ndị a ịgwaga eziokwu, ndị a amarala m ndị ha wụ andị iwu onye mbụ wụ onye ikpe ha na-egbu. Ịgwakwaghị eziokwu ikpekwe ka ọjọọ ndị egbukwele gị. Mba na agaghị eche final judgment onye nwe anyị ka ha a ga-emebi gị ihe gbasara gị ga-agwụ n'ụwa na ha mara na my lord akịma na akwa n'ugwu ka m na-akwere gị ọwụ onye ikpe ka m ihe a gwara m ka m gwa gị. Ịma na ndị enweghị ha mere n'eziokwu ana ịma na enweghị ha mere ya wụrụ maka kesi gọvanọ, ịma na win election ya wụ maka ka ahụ ekwughị m okwu maka ka ahụ, but anọkwa m gị iri ugbo ma ịghọtara ya wụ maka onye nke m nọ na-anọchitere anya mgbe ahụ. Onye nke ahụ dị iche, alisi ọkwụghị ụgwọ ọ politician, ọ ma na o winere election but enye ya onye ọzọ bọtụ ka ahụ ama m na gọvanọ buliri ọkwa ga-eme gị ihe niile gị na-aṅụrị, ịghọtara, bọtụ ndị ka dị iche ọkwa m sị m agbara gị ama, ịghọtara. Because agaruru m zie ha ozi agaruru m zie ha ozi si na justice Ikpeaghọ sị ya na-eweta ha akwụkwọ ala ahụ, ịghọtara, na ha sa ala ahụ asefie na-achị iwe na ala gbara ha, ịghọtara, ana ala gbara ha enwe ha akwụkwọ ịchọkwana ya na obi kara gị na gị chọghị iji aka gị tigo okwu n'ala ahụ. Mba ihe ha sị ngwa gị ya wuru ka uche obi m ga-asị gị na gị olesa ọnwa ọgụga gị. No my lord, with due respect my lord, ya na ọnwa ọgụga gị kpee ka ọjọọ ọgụgụ ikpe niile ka a na-ekwe ekpe otu ha kema na abaghị amụ mba kpee ka eziri ezi Justice Ikpeaghọ kemgbe echi nwatakịrị akịma na nwatakịrị tiri na prison enweghị o mere, nwa ahụ metụ ya aka, ego ahụ onwe ka o riri, ihe niile nrụga kemgbe echi na steeti anya ma na federal level ma niile enweghị ikpe ziri ezi ikperele na ndụ gị. No my lord, ọwụ mụ a na-ekwu ihe a sị m gwa gị dị ihe ahụ ana m anwụ ya anwa. I cannot talk to you anyhow. Yes, anọ m na my chambers. Otebe aka m batara mụ na ha nwechara meeting. Okay, ị ga-ahụ ihe ị ga-eme. Okay, ngwa n'usogbu a na-adịkwa from ihe m hụrụ wute anya ma abụ ụjọ atọgadị ha gwa akwụ ụjọ kwesịkwara ịtụ ịkwụghị eziokwu nwụrụ gị sef gị resign ya, eyiwu ike resign ya. Mba ha sa na-agara ya onye ọbụla ije ha ma ọwụ ije n'onwe ha na ha jọsọ pịa aka nga ha ga-apịapị igbuo gị anakwa ha sa ha na mmadụ anakwa ekpe ikpe ọkwa gị na agbara gị ekpe ke because mgbe m gara na ka enwere dọbebi ihe yiwere wig yi ya ga ịghọtara ha mee ya dị ka gị ịghọtara ha sa ha jọsọ dụọ ya nedo na ha dugbuo ya ka onye ahụ emesa na ọgụ maka ha ga-adụ ya biko ekwela ka ha dụọ gị n'abalị a nna ekwu biko ihe gbasara ere echi ka ekwusa my lord sir. Yes my lord, thank you my lord. Okay, bye bye sir. Yeah. Now I want call my name. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello? Hello? Che, na network ọjọọ na ihe ke nnọọ ihe. Hello?
Yeah, ndewo sir. Yeah, ọmụ na-ekwu sir. Yes. Ọfụfụ. Ọfụfụ ndewo sir. Mba ihe nkwe na-akpọ gị awụhụ maka ụgwọ m ji go. In fact, bata ekwu gbasara ya. Ihe nkwe na-ekwu ịma na taya ndị nke butere m n'ikpeazụ. Ndị nke butere m isi oshi Europe ka isi oshi Canada. Ịma esi n'ọwụ nụ. Yes sir. Ha zụga beta ha na-azụ ha na-anwụ. Onye m ji aga m akwụlụ ụgwọ maka na ha sị na aka ha arịghị mmafu ụzọ anyị na ha tighị ya na ụgbọala ejiri aka anyị nwazụ onwe na mmiri izo nga ma anwụcha sef ihe wee shikashịa. Ha na-akọwa na ndị ihe asị na ọwụ oshi na n'ụkwụ ụgbọala ha. Onye ga nna dị anụrụ m na ihe tụtụga na ala bekee na-esoga ya azụga na ndị ọcha tụfuo gị tụlata ya ebe. Ndị na-atụtụkwa n'ihe ndị ara agbaga dị ya na ara agbaga gị na gị gwana ya na aka gwanụ gị ka akpụlata gị nga emere ebe a ga-eti ya awụghala gị chen na ihe ọbụla dịra gị ya ala maka ama m otu ị ga-esi ga ala bekee ise ị ga na-eweta ihe gị na-enye ndị mmadụ ndụ nga gị weta eke na-egbu egbu ọfụfụ. Mba ndị a esi mgbe ha kpọọ ndị eke bịa nga ihe eburuchakwala m masị onye metụ m aka nga na onye mgbanwe ya tụrụ abit onye ọbụla awa mana m si m akpọ gị ka m mara ma ihe a ha kwuo ọwụ eziokwu bikọs mụ aghọtaga ihe emegen ọwụghị ofu ọwụ ha abụọ onye ọzọ nyere apụọ ya ga-esi onwe ya sụkasị onwe ya sọnwe ya onye fụọ ọfụfụ gee ntị. Mba ihe ahụkwa ihe mba ebekwara m mba na memekwe gị ihe from nga m nọ ọjọs m nọ m hapụ nna ihe m ji n'aka nga na ma jọs hapụ ga na aga ebe m ga-aga na ka gị na Canada ebe ahụ ka ga agwụ dị nọkwa m na ka ihe a m jọs nọ bịa n'ụgbọala ke m na-agara gị ije m ga-agara gị ugbu a na gị hụ ihe ga-eme na ndụ gị. Biko ị ga-ama ihe ị ga-eme ihe ị na-ediri ịlọta ụlọ ka ewu ike maka na ajụkwara m ha ajụ sị oke na ndị nọkwanụ na ebe a na-agbapụta ihe na mmiri ọha ahụ na ụkwụ ụgbọala arịghị mma a na-akọwa na ndị ka aha awụ ndị ihe a na ọ achọrọ ha ihe emechi anya ibu na na-ebubatacha ọkụkọ na-awụghị ọkụkọ na ndị ahụ awụghị mmadụ ndị ahụ ihe ọbụla ha hụrụ ha enyeghala ha ego emechi anya ebubata ya so ọkwa dị something mega na eke gị n'ụkwụ ụgbọala ibubataga n'obodo anyị na ọrịghị mma anụmụ aka achọghị igirile n'ebe ị nọ na ịnọdụ ya na-eri nwa ndị ọcha mụ anọ nga na-aba ahụ isi ya. Mba biko nwe m ụgwọ m ji gị biko ndị mmadụ ka iji zọọ ndị igburu na-abịa ka ilie ha biko ma ị lọtara meme bifo ga emerụ ga-ahụ biko imebiri m ahịa ngwanụ oke ndewo biko ma ọsịsọ biko ngwanụ oke bye bye. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yeah.